na mana ọbata ụzọ eyelu bụ afa mmadụ Chief Barrister Solomon Chukwuemeka Chigbo odogwu ejemọnụ na UK ezi nwa si Nri Kingdom wepụtazianụ na Agbadan Village na Nri eze a na-atụ anya bịa kilie m na nọ m n'egwu m ezigbo oyimo ụwa bụ nke onye kanje n'enu ụwa m kanje n'iju ụwa kanje n'okwenu ọbata ụzọ eyelu ezigbo mmadụ bịa Barrister Solomon Chukwuemeka Chigbo ọ bụ tifa dị nwenye Nri Kingdom eze nnatụ anya n'ihe chi ụdị nwago n'uche kizi wepụtazianụ onye ọma n'isobilinu ọbata ụzọ eyelu eze a na-atụ anya ọbata ụzọ eyelu unu mekene yo ọbata ụzọ eyelu na Nri Kingdom ọbata ụzọ eyelu asị na isi chele eze na ọnya na-echi n'eze isi kwelu ugo ọnya na-etu ugo ijije na-esolu mmụọ nọkwa ya onye amụma na-etalo Mr. Matu Ugochukwu Nwokeke the magic man onye ọmata Chukwu kelere nwanne ọbata ụzọ eyelu ịnọkwa na mụ na ndị egwu m na anyị na-eje Agbadan na Nri Kingdom 2nd of January 2025 n'obi nwago n'uche na Nri Agbadan Kingdom onye ọmata Chukwu na ndị egwu na-abịa na nke ọbata ụzọ eyelu na Nri Kingdom onye ọma na iji efi wee na-ama aka nụ anyị wee kpọbazie ya ọnwa na-etiri ọra niile ọbata ụzọ eyelu bụ ọnwa na-eti ọbata ụzọ eyelu na Nri Kingdom eze na-atụ anya n'igechi jebie eme ọgọ ọnwa tibe ọbata ụzọ eyelu UK gị na-aje mmiri n'ụlọ ụmụ Igbo si mụ kene yi ọbata ụzọ eyelu n'ịdị mma aya ije